Jesus Mudana Maya, Nele Bemo Korabia Badarego, Omega Cabuere Maya, Nele Bemo Bobia Lolandi, Olisabuere Maya, Jamado Cabuere Maya, Jamo, Olisabuere Maya, Jamado Cabuere Maya, Jamo. Original Libya, or imitation Libya. Oh, original father, oh, imitation father. Oh, original pastors, so what imitation pastors. Imitation pastors, so like everything you know. Imitation pastors, so like everything you know. People know Bonaka, Afra Cross Road, and the Guru Bible. Oh, give me Kayaba, Niraboa. Sabuere mara jomma do kabuere mara jommo. Buere mara jomma buere mara. Sabuere mara jomma do kabuere mara jommo. Buere mara jomma buere mara. Chineke mu ayandele be wokoro be badaego. Buere mara jomma buere mara. Jesus bunana mara ayandele be wabo be amona. Buere mara jomma buere mara. Kuna bole mara, ara jomado, ara jomo, ara bolezo, ara moewa, yala ara dike. Naishi postate di wala laba. Worship peace. Shona lava. As a Michael, it's a Michael Comprehensive School. I don't know as a Michael Comprehensive School. They don't allow if I did a Hebrew. Kufu one church. Oh, yeah, they're echo. That was Sunday. Happy Sunday for everybody. Happy Sunday for everybody. Happy Sunday. Onisabolu nara jomu waka bolu nara jomado. Were maga jukwa were maga. Olomwane luwala lata ona nugulo wulu. Were maga jukwa were maga. Uluri ele lurieta une nugulo wulu. Were maga jukwa were maga. Uluri ele luriala ta une nugulo wulu ye. Were maga jukwa were maga. Brother one luwala ta kama nugo wemu kaye. Were maga jukwa were maga. Chineke kudara maga Jesus ka were maga kwano. Were maga jukwa were maga. Were maga aga jomma naga jommo ayo weko aga mowa aga dike yala aga niro nde front go na ore nde front go na si naga ni di musimu wa mo pe na dali ho Holy Ghost fire that's Naga atendo, ndi musimu wa kurekwa. Holy Ghost fire. Nugu mangule
Adi kì í ti ká pẹ̀lú àlàkà níyà. Akọ̀là Takasí làwọ̀ Omude ní Indonesia. Ottoman of Cyprus. Ottoman of Cyprus. Ottolewe. Akọ̀là Takasí làwọ̀ Afghanistan. Tó wà náà wọ̀ náà Is this not the arrival? Abu India. Odogu Masini India. Congratulations to you. Abu Biawa. Abu India. Nigeria Bushe bi ma ka. Ghana ya Bushe. What is happening? Asia. What is happening? Incoming. Apple of India. Anyone can say Apple of India. Asia wa mama. Apple. Congratulations, Apple. Aina lako magino. Asia. Apple. Anaghị ekpuchi ndị maka aka anaghị ekpuchi ọnwa Asia. Akụla Takasị na-ahụ Asia. Nwa na-ahụ ya na-ahụ ahụ. Ihe a na-eme taa ga-esi ike. Saa mpetempetempe saa nnukwu mmanwụ na-eji. Adị ka iji ya nọrọ ala ya. Adị ka iji ya nọrọ ala ya. Akụ abata gị leri ego. Akụ abata gị leri ego. Ụgbọ okorobịa leri ego. Olóògbé na abọ́t wà bàbá mi abọ́t ndé abọ́t mẹrẹ gẹ́gẹ́ abọ́t bí awọ ìlú abọ́t wọn ndé abọ́t wọn mama ọ̀pọ̀ agílẹ̀ àkọ́ àbàtà kúrú bíà abọ́t wọn mama abọ́t yìí. Salenti Olewe. Abọ́t Akọ̀là Takasí làwọ̀ abọ́t wọn náà yẹ làwọ̀. Salenti Masiri Ike. Money picker. Abọ́t wọn nọ abọ́t. Ẹjọ́ àlàlà fún lélẹ́gùn mẹ́rin yàgà. Onye m abọ́t abọ́t wọn nọ abọ́t ka m na-akpọ nke na-akpọ abata. This is the first lady of the chairman of today's occasion. First lady. First lady, my number one fan. First lady of the chairman of today's occasion. Wani Jireko. Akọ̀là Takasí làwọ̀ mú àná àwọn yẹn làwọ̀. First lady of money. Hello, Mami Jibenta. First lady want to speak to you. Anaghị ekpuchi afọ ime aka ọ, aka anaghị ekpuchi afọ n'ụwa. What a woman can do. A woman can do. Akọ̀là Takasí làwọ̀ abọ́tù bịa were o. Lola Mosen Istanbul. Ọzọ mpetempetempe Lola of Gabi. ọzọ nnukwu Asa chairman of the today's occasion. Talking to Asa. Ibu director to pick ọzọ mpetempetempe. Adị ka iji ya nụrụ ala. Adị ka iji ya nụrụ ala ya. Babụ abọ́tù ya lórí ego. Otu abọ́tù ya lórí ego. Babụ abọ́tù ya lórí ego. Abọ́tù bi lórí ime ego. Abọ́tù lórí ime ego.